ndị Okpoko n'ọnụ nwa so na the number one reason ji wee zọba wee sị ụlọ nyenụ m ọchịchị ndị Anambra nye m ọchịchị na anyị ga-eme Okpoko anyị ga-ezite Okpoko anya mmiri. Okwu niile Mr. Governor kwuru on the 18th March 2022 Fanta debo na mmezu ọkwa dị ya ọkwa ibe nkwa niile ọ bụla debo na mmezu kedu ka anyị ga-asị na ya Thank you very much. President. Now I'm president. Soludo me like I never expect. Yeah, no me like I am one. Yeah, the man first. I don't know. He has done a great thing.